Hello, Taylor. Ka ife gbasai na-etu mme. Ewela iwe o. Enwere abịa m isi ka m nye gị ndụmọdụ. Yes, because dịka onye otu Kristi m ka m ntụtụ gị ọdụ ihe ị ga na-eme. Nke nwa ndụmọdụ. Ngwado aka nnu. Onwere ihe ọzọ m jiri maka ebe na-abụrụ this boy gị na-ebi n'ụlọ isi anyị na nwanne gị nwoke. That boy emebi ule. Otem si ahụ ya that boy emebi ule. Gburu ogu gbuji that boy because gị hapụ gị that boy aba n'ọhịa. That your ihe esi na nwanne gị nwoke. Gị hapụ gị that boy ya afụ ọhịa. Ị ga-adụ ya ọdụ. Because amazi m nke wụ na ọpụta ya na ụmụ okorobịa ya na ụmụ agbọghọbịa niile bi na compound ha bịa guzoro ha tajara na ha aja ha na-ekwu okwu ebe ha tajara ebe na-ekwu okwu akwa hụrụ ụmụ agbọghọbịa niile bi na compound bịara rent ụlọ na-enwe ha aka ọrụ rent ụlọ nwa agbọghọbịa naanị ya biri n'ụlọ ha bịa ha na ya na-abụ atajara na ha aja ha na-akpa nkata gịnị ka ha na-akpa amaghị m o m nọrọ nga ha na-akpa nkata tụkwa ya ọdụ na ọrịa karịkwara akarị chelo na ọnụ ya agabago kata ya na-efe elu break ka nghọta ife ị na-ekwu esi na ifulu Peter na nwanyị afụrụ m Peter na Ọlụchi ka ha gbabere n'ahụ aja n'ebe n'ihu mpụga ebe ụzọ esi eji agbata mmiri ha abụọ agbabere n'ahụ aja amaghị m ihe ha kwugo aga m asị gị na mma ihe ha kwu kama na ihe m chọrọ ịgwa gị wụsọ na etu m siri hụa Ọlụchi siri na-achị emejego ọnụ mere ọchị ahụ awụdo onye a na-abara mba ọ dịkwa na ọchị onye a na-enye ndụmọdụ ihe awa ọchị onye a gwara I love you ya ga-awa I love you ka ọ gwara ya mmadụ ihe ọzọ ga-agwa ya ga-emeda gị ga-eji achụ gị ọcha nwa ya Anambra biko ewela iwe ewekwala iwe wetu obi gị nwa Anambra ndewo Imo ndewo biko si na enwere otu o siri ere ugbu a ma mma ofe ahụ m nọ n'ushi enyi ahụ isi gị ọ fọrọ afọ ka ike itu m chelu Imo ka njegoro treat e fọkọp nke ịgwa ma agwa anụ m abịa Peter ofe awụkwana amụkwa mbụ ụzọ nwaya ana m ebu ụzọ nna gị ofe tupu m akọwara gị ihe m kọwa akụkọ kọjọ ofe m Peter kedu ife nna anụ kedu ebe ije tata kwanụ m n'ime akwa ịkpọ m nkịta si n'imepụta nwekwa ebe nje taa Peter ọ bụrụ m ị nọ n'ime m isi n'imepụta Peter kedu nwata nwaanyị a sị na gị na-anọ na gate tata nwaanyị kwa yes nwata nwaanyị kwa sisi njibiri na compound atụpụbeghị nwoke ọnụ talkless of nwaanyị o nwere ebe nje taa kedu ịdị asị na asa ife a o nwere onye afụrụ mụ na ya taa onye gwaziri agwalụ m sị m mụ na gị na nwaanyị nọ na gate n'ebe na-echu mmiri wee na-akpa nkata gị na nwata nwaanyị nọdụ n'ụsọ gate na-akpa nkata o nwere onye afụrụ mụ na ya onye gwara gị ihe nwa aga m atụpụrụ mmadụ ọnụ si Imo bịa onye gwara gị nke azụ Imo onye gwara jụọ ya nwere onye Imo na ife ịgwalụ m ọkwa ngị gwalụ m na Peter na nwata nwaanyị nọ na gate na-akpa nkata na ụsọ ebe na-echu mmiri mmụnwa bụ mmadụ mepere ọnụ na m na-eji eri nri sị gị na m fụrụ Peter na gate na-arọ ka ọ n'ihe mụ na gị ọfụgo anya taa le m anya ahụna m gị anya ka mgbe ụkụtụ biko ncherekwe biko nwaanyị Anambra a na-akọkwala mụ na mmadụ na-ekwekwe m nwatakịrị na-agara onwe m ọnụ m na-eji ekwuru Chineke ozi ọma ka m ga-eji bara ịkọrọ gị asha wara na-agba m lekwa abụ m haji anọdụkwa ya biko ị ma na onye a bụ ezigbo ekwensu onye a bụ ezigbo ekwensu anọ m n'ụlọ si onwe ebe m ga-asị nso ụtụtụ taa gaba ị ma na onye nwa sị na gị na nwata nwaanyị nọ ebe a ka m egbe eluigwe werekwa ahụkwa nwoke na nwaanyị gbakọta na abọchi otu ịbịa leta nwatakịrị dị ka m nọ chọrọ ya na kọmụ na Chukwu naanị ka ime ofe nkịtị ofe iwere news ma ị chọrọ ịkwụ ụgwọ news ndị mmụọ fọrịkwa agụ ga-abịa na kọmụ na oyibo rihe mbọnkịrị chiri iri bọnkịrị nnu dị dem you
Well, okay, the means what I saw. I'm not going to go on. I'm to be rich and I'm not going to do all I can on. Yeah, can we? Well, I may if I'm not trying to take it distance. So can I bring more contact for you and more for you and I had in the gate. Mkoko hanga mkoko haba moko. Mkoko ha uro chine ke shikem dia come on. Okay. Ebo no sna magide zike na yada. Uno mu na enwe shike zike. Mata sna nne aga he hiwa. Ene mu aga he hiwa. O mu no na abaya. Ke hu no nye problem. Aga me mebiri ko on. Aga ma akoro go on na abaya. So, you will not get a show here. And I go on a crack, you can work him a puzzle. You just will not be any more. What's the meaning of this? Jumaya, never more like an ass go public. We banana then our private gig and rule look again. When you only the private had been a public yard. For that very reason, I am entitled to enter your room any day, anytime. I've got your moon neck. I one no. One nigga cabin and Macaqua. One no. Ke ye leg no way well like me you now do team. No. Cause of Brambosia. I'm back I would. Some Magamono took a window, my arm on a window. Can he see and I hair? Is she hota? So you boy and bow doing a gun because I do la proud you could know when I guess I buy her. No, yeah, won't adopt. You got to go. So no. Plus you're welcome. I won't negam. Magamoko to 2 more. Don't not touch and donate in Jolikamono, the Jimpon or the Ocha. Because it's no yen can come, Ramma. Okay, you didn't know can Nabali Sunday. Can not 2 days. Came 1 up, give me 1 eye on an auntie. I mean, okay, but no. Monoquan. Chai. Imo. Can If I'm Chobia, I would have saw them when you heard them Chobia. Now with some 1 nigga. Rusty been over there. Baby, remember now. Chai, we saw 1 nigga, 1 nigga, Maka. Imo, boyfriend, Boogie Bear back. What do you order now? I know what can't have been on a Sunday. That's your brother came on a fuku. Be on Sunday. Mbao, Guinea, Mocha, Yano, when you reach now, do the Bashumul. I'm Korea, and what they were bringing. More potentially, like I said, who's your gauge, gives him. Someone nigga can I don't nigga be about shoes. More nigga be about shoes. So one neck, I would. I saw a mother come 1 name or star. I am my better and chop that saw 1 day. You go most again, you money again. You won't name your way hostage. What I brought 1 name why you? Yeah, when you wine, my girl now, my babe. Hey, so me lash him. You will lash your time, and manacra, give fry 1 nash, fry 1 no fry. I should not macha, Yakito, sugar dash. Hey, it's 1 onion 1 nigga. No king of Florana, Pupana, Yaporo. No, one year for Florana, Yaporo. No wonder battalion, no walking in later on 1 altar. Nigga, why I have quite a hunger, more walk. And then Magomuke, 1 name Pagomonia, Keoki throw direct, Keoki and another, Keoki, Potayapota, Keoki. Hey, she's some awesome no 1 day. I am to the west side. Do what can I younger? Now you come away on all their carrier. I am one back in now. Back in now. Yana ba. I'm being so mad because that's 1 neck. Okay, 1 neck preacher, man. Imo back in Abaleta, how can it be here? Jenna, because you want man, you do that mission, Jimana. Imo Naba, you want a woman Naba? Plus, what do you get to the ladies' room? Naba, why I found them? I want to be so you are the poor you. Eh? Baby,
See, let me tell you something. I can explain. Explain what? Only I know around the road. Only I have been a die. Oh, sis, I kept time now. Bom na phone, ina agwa m nye go so na nye gi na ji awunye no mo kan di o sa bi. Bro down. If I go nya tie mu na ko gba. Ina para. Awon kula won gi ipo ahun bi o baby again. Baby, you be go down. Come on, go for eba. Chicken, baby. Ha! Ime maybe me na ya da. Go, grandma to be here. Aju ko ya kwata ekukwa. Ana to na. Ati alam ti asama. Dalu no. Madam agado. Hey. Say the guy continue. Ati. Ego lewe here. 200 tamam. Mban madam, ego go 500. Mo ko be shi buru ihe. Asim Nge shibute ihe. Nga ka ekporo. Mma na ri ihe ke. Mo ko be shi buru ihe ga nyem 200. Na across the road ki butere. Across the road, ngwa me dey gbobiri eni onye across the road. For kam dem across my money. Osim across the road. Elu do ka we here. Ọrụ gị bute ihe nge lehi na ahụ gị. Ọkwa na ọnụ gị kwụ ngwa ụgwọ. Shikwuru ọgwụ hapụ ihe aka. Ama egwu gị. Gị bụ ha ihe m tagbuo gị n'ara o. Maka Chineke m baga ngwa ụgwọ ntabi ego n'ara gị dala. Ị ga-eme m no. Mimi am di le go na ahụ. Ashile go. Akpakwule ha ko. Nyeme. Kap. Na ma di here ihe ke. Nyeme kom. Imo. Nyeme kom. Hey! Hey! Ibu ni emela ang manyu kwa hare ngoda. Ni ma he be nan ana ga fi ba be nduku na eri he ani ma bia umururu ebe na enwe the grace gile ta di pa kam no di pa kam buna go ni bubo ge gile ta me mo da grace egbe ni gbe papa tu mo te bo onye logo no popu tie lala idiot ma ebe na ga bra ni ma jara aka na tu eshi ni mi ni mo onye nwo iwu government official government ka ni ma be ma visit don't be silly Ebe! Imo! Maggie? Ha wogo. Maggie, ha wogo? Ebe! Anwụ bele na mo ka wonwo. Margaret. No teberu. So he na get an okoto. Yakubu. Bulia file go mo kiki na agache. Copies of file. And when I'm copies of file to sign in the office. And when I'm copies of file. No ma hu na copies of file go. Ahuna mi ya. Hey! Ihe asọla m lee na ọchị. Ihe nọ m na ngada asọla lee. Maggie, you are nepotism go. Government academic. No what tomato. You are office of judiciary or Nepotism. you are nepotism go. No boss. Hey! Abo be ka ga podla mi hu. Abo be we la shote, you da shote, we ra se kwa konkosa you ote you jo onwe ya ha. Gi koli anya elote, ma anya eluku ka oleme eligwe. Okoto gi kwada anyị ngosi na ị na-arụ na bank. Amadụ na nga bank go. Ya wuru. Bank tomato. Ya wuru. Ala efopula go. Ihe onye kpọrọ nkịta ya ihe na aza ebele wu nepotism. Here political insurgency. Ihe ọnwụ na-eme. Ịgụta undergrade lim. I know. Ama m onye nwụọ. Wow. Ama m onye nwụọ. They know me over there. And you know them over here. No wonder. Asịkwa m sị, ile ka agbọbịa na-arụ na bank. Ndị bank ga-awa ha na-elote ha na-eshiga nwa ratọ eshi rato gị lụwa oge n'oge ote ekofe gị na-eshi nwa kachi eshi kọrị leaf eshi ishi kọrị leaf gị ishi na nchanwụ gị shite nchanwụ ushi gị ụgbọ akasa ka esi ha ilu awụrawa tomato ka ishi gasa ya onye ndị tomato abakọrọ ha n'ime aja amamsọ n'ime tomato ka iri gịrị nwe ihe political insurgency gị agbọbịa ashị Imekwasị mgbe m kpọtara na ya ada anyị. Eche m si
otu ihe na-agụ mbụrụ mpụta ụwa o doole m anya nga osi nna m ibugala n'ibu ote bugo ibu gbenwuru bịalalo ebe ahụla m gị ọrịa gị si nkwete m si ele gị Chineke mere ebere na ịgwaga mmanụ anya gị na ebe ọdọ ndị ịgwaga ụmụ agbara eche m anya gị na mbụrụ pụta ụwa ma m na ọwa ose ewerele ha ose ote kwụkwọ gị anya kwụkwọlie ego ote anya elu gị na-emewe anya ote ka udude lekwa anya m agwa gị akwa ịhụrụ ihe a mere nga taa gị ilo na ya dị kwuo onwe m gị kwuo onwe m maka chukwu egwuole gị 6 feet dị otu abalị bụpụ gị na ya dị ahụ berekwa ebere werekwa ire gụgụ eze gị ọnụ ote ka m ga-esi ebu gị ọta gị ga-echukwa ebu m